Obi adada. Obi adada. Hey. Bye bye. Eh? Ọ mi nwa ka nwa ndị mega Gị nwe. Naanụ. Gị nwe. Ko. Ikwu ihe ndị eji ala ka m gafee nwoke m kamata. Eh? Ka m nwe ihe niile. Nna mkpụrụlo. Ka nwee ndị ọdọ m na ha ga-esi eri. Mkpụrụlo na gị nwe. Ebe. Ebe mmiri ka ọ tọọla fọrọfọrọ. Ọ tọọla fọrọfọrọ gị were nta fruit kechie ya. Ọ tesi eme. Ebe o. Nne m ịnwe ya. Nwaanyị be ezi na ofe gị ka ọ maa na mma. Ofe gị ya ga-awụ bụ ofe gị kpọkasị asa m na anọ m n'otu n'ụlọ m ga ikuku gbuo ya ya ebute ya oke m n'ushi oke m n'ushi kọtrafis m n'ushi okporoko saa nwunye nwunye m nwoke ighe elu ụtọ m n'aka ya ka m gafeji ote anaghị ọkwụ na-eme m kamata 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 saa mba m kamatakwa n'ote ebe ụmụ m na-anọgụ nọ n'ụlọ saa ahịa adị m ka ọrụ ka m bịara anaghị mana ebe ibu na-ebupụta ebe o. Ihe ahụ ihe akpọrọ blaka ele mmiri batara japụ na mmiri ji abakọ mmiri mmiri ya emixiri m ya ọ bụ ihe afọ na nja aba ha akakọta ọnụ mmiri ọwọ na ịbara aja akwụ na ọwa ezigbo mmiri bụrụ ushi otu egbufuo hapụrụ anyị chafụ jaba ewu mmiri ee eta m ya mmiri otu aka esi n'ike fọlọ ya fọlọ gị gara enyechi ote gị hụtụrụ chija aka ya masịchala onwe arị ụdị eri mmiri na nkeji arị ụdị na ị ga-eri ote gị ị gara enyocha gị mụọ ya ka nwa nwere onwe gị na were nwaanyị wadị onye gị na ya na-azụ ebe ebe otu akụkọ nne m iwe olu ihe n'aka ee ihe nwunye m nwoke dịkatara hapụ ya nwa achịgbagbuolie ya nwụọ hapụ nye ụtọ egwere ihe ihe egwere ya garị ka ọwụ onune naanị ya hey inwe m ito two mixture nna ijizi ebe fish roll no no ebe ụtara aka atọla fọrọfọrọ maka Chineke nna enye gị nri ote eruo ihe awụ ihe akpọrọ mmanụ ịgaji ote ya mara ka esi eri nri ọ wee dị ka iji ihe kọwachi atakwutere m mkpụrụ ọfọ mmakwasị ote m si elugeri amegwe m praktis ihe m ga-elu n'ọlọ 15th na na-abịa ihe 15th of April ka a ga-eli m palọ kanopi anyị kanopi ụtara nwesị m ike ịga ebe rice otekwere m na rice m ga na ọga ebe adọwara mblaka ote ihe m ga-akaji mblaka n'ọnụ 15th ka a na-eli na mpa love mpa chief prince Nnọdụmele ụzọ igwe nna nna aka Andy Moore ịnọdụ ya alụ ọlụ niile alụ ụmụdịrị ezike niile ụmụdara ezike niile wa ndị ọlụ ma ndị na ụmụada ha ma ndị nwunye ha ote ka onye ọbụla gbagakọrọ esiwa ọnwụrụ n'ụkọtụ m ozugbo ozugbo nwa ya nwoke m Loveday akpọ m na fon Don Vic nwa ya nwoke kwere nke ọcha na-anụ mara mma nọkwa Malaysia si esighalalu awụtọ ya kpọ m ha niile akwa na-akwụ hụ nọ na-atụ nna ha nwụrụ nna ha nwụrụ fada died nsampụ na nwụọ na-atụdokwa ndụ m mbebego maka Chineke nna nna akwa mbiri si ebebe Sandy Moore dịrị nwoke kwere m nkwa Andy Moore maka ya mụkwanụ m na baptizim nwunye ya ekwenụ wụ legal adviser m Loveday nụkwanụ illegal adviser ha ihe ha na-enye m na advice ha chabara m okirikiri nwoke mma na-ahapụ ya nwa ọ wee so 15 ka a ga-ebula gbe ya ya ezikwana ya zuru ike gịnị na-eme Loveday n'ụwa m mbụ n'ụwa m mbụ Loveday na-anọ chere m akọwara gị otu o si mee Loveday na-alụ m ma ihe mere m n'ụwa m mbụ mere alụdị m Loveday. Ụwa m mbụ onye kebiri ịlụ m n'ụwa m mbụ ihe ọwụwụ love day eme emekwana love ọgụda eme. Mana love day ke o mekwa eme. Mana ama asị m ma ụwa ga-emecha tụgharịa ruo taa. Akwaso nwere ọnụ na gọọmenti. Ọ wụ onye customs. Onye customs. Anụrụ m anụ. Ma customs bụ immigration ya ma wee fie nweta efie m otu naanị. Ee, wee rank jiri ya ugwu ha. Ugwu wụrụ rankas. Oh. Cherekwa. It's love day bịara gị di. Abịarala m di. Njụ maka ihe mere m n'ụwa m bụ ọhịa m kpọgara anụ gị. Love day ke mma. Bịara gị di. Love day ọsụgọ ọmadị. Love day ọsụgọ ọmadị. Love day ga-abịara gị di ọṅụrụ ka anya ọwara na-agba ya. Love ọ ga-esi abịara gị di. Enyi nọ na chọọchị maka na ibigara m ibigara m maka nkata ruo ogiri na ọga m ga-abịa m jụrụ gị ya maka chukwu m hapụrụ gị nínú. Love day na-abịara gị di ọmadị nwa lọtọ ga-esi ala ọkpọlọtọ gbaghara di na famili. Love day ọtụkwara ese ma bịara gị di. Mme ike ga-ala. Nonsense. Love day nwesi ikele ihe m na-etigodo ụtọ nwoke na ụmụrụ ihe. Nwoke na uwe ezigbo mmadụ. Ụmụ ya niile teka. Ọ zụrụ ụmụazị sịra ma ọzụ ọzụ ka ụmụazị ihe ọma. Love day ejiri gụọ asị love day agadi skuul. Ihe na-eche mmadụ mụta nwa. Train up my children under education. Gị zụcha ụmụ gị gụọ ha na education. Ha nweta ọrụ nwee first classes. Nwunye nekwanụ nwunye love day were bụ academics na onwe Don Vico bụ academics. Nwunye ha nwoke ga ntakịrị kwanụ academics. Ịba aga na be ha akade onye ukwu na onye nta bụ academics otu agahụche. Gị na-akụ ilu. Afọ eke ma na mma ala masị ogiri ka nwa aka nwoke m na-atakwa ihe ebe niile na-atọ ọ makwara mma ọ gafe agafe n'olu. April. Ihe a na-akọzibe ka m ga-achịpụtawa akwa mara efe m ga-eji aga. Ị ga-akwadowe m. Chepụta ike akpati m ji aga burial mpa love day. Ya ga-emetụkwa m n'azụ. Love day nyere invitation. Ọzọ uwe ozu anyị. Ozu ka ị gaji eri. Thank God na ozu ka ọwụdo ozu mpa love. Ọzọ uwe ozu anyị. Echebe eje o. Maka megburukwa oge jikọ. Ka ị na-agakwa ka ị na-aga nwoke ozu. Udele gba ọla nga ọla mmanụ nwa balance. Gị ga-aga balance ọ. Ka ị na-aga nga ọbụla ị gara gị lụọ ọgụ nri maka tupu ịgakwa ngwa isi kwa agakwuru onwe gị. Ekwetekwala maka na ikigere m ogiri nkata sị m nọ nga arawa. Ama m ọgwụ ogole m ga-aṅụ nga n'ilu n'isi. Ihe ma ọ maka nsọtọ m ndị program. Ihe ntakịrị katun ntakịrị mmesara gị bụ ohi ike niile. Dara m ihe biko. Inyepuole m. Amaghị ibe gị n'azụ moto ebi mma. Nna m ga chekie efe ndị m ga-eyi echi ahụ. Mara ka m ga-eyi achọghị m iwu onwe m n'ala achọghị m ime onwe m aka awụrụ awụ. Tupu uwe ga-emecha gị ahụ ime gị ga-akpọkọrọ n'elu. Jesus is Lord. Ebe, asadara m oke nke ọ na-ada. Ebe, ya pịa nkịtị mgbe ọ ga-abịa kwụsịrị. Eyeye, makwata sata, asadara m ibi. Ote ka ọ na-esi dọrọ. Ebe o, 15th ga-adị egwu. Love day, Don Vic na ụmụnne ndị famili ọ niile dị wen ya. Ọnwụ ụwa ọbịarala onye ma gaa n'isi akwa. Nwere nke famili ọbụla ịbabara ugbo ozu na-abịa. Onye ọbụla o mere ya diwe. Anyị gada ajụ Chineke ajụjụ. Death is unevitable. Then at the end, ya bịazie wụrụ inevitable. Rest in peace, our father. On the 15th, anyị bịakwara gị ugbo ikpe. Nye ka anyị ana mara. Ote ndị bụ ibi, ihe ote ihe ndị ibi na. Ebe Ụtụrụ ọfụrụ afọ ochita tụrụ m o.